Your Promise Keeping Television is here live in Nkwo, Arochukwu Kingdom in Abia State, Nigeria, West Africa. We promise you in our video in Nkwo that everything concerning Ikeji Arochukwu Kingdom will be presented to you accordingly, step by step. Adamazi TV is connecting all Africans to their roots. Here in Nkwo, we are witnessing Nkwo Nzukoro. What is the significance of Nkwo Nzukoro in Arochukwu Ikeji calendar? Nkwo Nzukoro is Nkwo by which all the arrows go to this particular Nkwo that we are to buy all the items, clothing, foods, and things necessary for the celebration of Ikeji Arochukwu. Nkwo and its significance is according to all the market days as we have in Igbo land, Avo, Nkwo, Eke, and Orie. In Ikeji Aru arrangement, every market day has its significance. You cannot visit Arochukwu Kingdom or Abia State without visiting Nkwo. Nkwo is an experience that you will not afford to miss if you are in Abia State or you are in Arochukwu. Ano na season Ikeji arụ. Asi ka ebi ọzọ nama. Marakwa aga abịa Nkwo na aga taa. Biko ndị atọ abagị nwanne m nwoke. Ọmụ ahụ Chinamara m Okorifere. So afịa Nkwo na nwaga otu kwesịrị ka ọ wụrụ na ọ gara. Kama na nsogbu anyị na-enwe na challenges anyị na-enwe wụ na ihe adịla ọnụ. So o mere ya dị ka aga abịa Nkwo anyị za mbụ na-ada abụkwaghị aga ọdụ ugbu a. Due to challenges ihe anyị na-enwe. Ma ihe oke ọnụ ma ego adịghị ndị ụmụ nwaanyị anyị ji abata abịa Nkwo bịa zụọkwa na abịa Ikeji aga dị mba azụ ya. So ọ dịkwaghị aga ọhụ ugbu a dị ụtọ ihe adịla ike. So o meela anyị ịnanabata na-abịa anyị bata n'ọzọ anọ na na-adịdị ka ebe a gbara ọsọ. So ọ bụ ya a agaghịzi abịa beta ọ bụrụ ma Ikeji na nwa aga n'anya Chineke nna na ha eme ebere ọ nakwa ha aga n'anya ndị ọrụ nakwa ha abịakwa abịa na-azụrụkwa gị ike ha wee aga ọwụlụ akpa onye ọwụla ruo anyị nakwa ha eme kama ọ bụ na unu metụ ka ozi ruo ndị isi anyị aka na aga anyị nọ n'ebe a na ọrụ ala anyị azị ihe niile adịla ọnụ kagba njọ n'isi ụmụ nwaanyị a anyị na ebe a na-agba fuel 15 lita mana ụmụ nwaanyị ka na-ejikwa 500 bịasị anyị bere ha anụ na-arịa anyị ndị na-ere anụ ere na-asị ndị agaghị ma aza mee repụta anya nwaanyị na ha ere na ọ na wara anyị azị biko o nwere enyemaka dịnụ eme ka o ruo anyị aka na anyị ma ọha anyị bụ otu bụrụkwa na arụ bụrụ Igbo anyị chọrọ enyemaka ọnọdụ anyị esiela ike ugbu a. Ndewo. Ihe niile ma adịba mma nwanne m. Ndị ọkwa na ihe nwere ike ịpụtara Adamazi TV dịka anyị na-agbasa ozi. Adamazi TV biko m na ha ekele gị adị m very very loyal. Na mbụ o nwekwara mgbe a bịakwara ewetakwa ihe a tim n'ọnụ nkwokwu aga nkwukwara mgbe nke election. So ugbu a anyị emegbakwala ewetakwala TV ọdọkwa bịakwa m n'ivu ọ ka ọkwa mma ogbe onye ahụ emere nke mbụ interview. So Adamazi na ha agbalị o dịka m na ha anụ ọ na ha agbalị dị ụtọ ịma mmadụ nọrọ n'oche program echi ọ ma dị n'ntụtụ nụnụ. So at least nwa nke ọ na-anụ ọ na ha agbalị anyị nakwa ha anụ na ọ na ha agbalị. So biko arịrị anyị bụ otu itukwuoro anyị mgbalị especially n'ebe ụmụ ya uto anyị nọ anyị nidiri enyemaka especially n'ebe ụmụ ya uto anyị nọ anyị nidiri enyemaka biko ozi a ruoro m Adamazi ntị ọ ma adị m mma na anyị nidiri enyemaka especially ụmụ ya uto anyị abụkwaghị ihe anyị na-arụ anyị abụghị ihe anyị na-arụ nke anyị na ha amaneje everywhere na o siri ike biko Adamazi na o nyere anyị aka
biko ọ wụ ihe m sị ka m kwụrụ Adamazi biko. Ndewo nwanne m maka ozi eziri anwụrụ ọkụ eruola eluigwe ntị. Ndewo. Mandewo. Anyị bụ ndị Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-agagharị na mba ụwa na-egosi ndị mmadụ ebe ha si bịa. Anaghị sị ka anyị bịa Arochukwu taa. Ihe ọbụla bụ nwa Arochukwu, nwa Abia steeti nwere ibe o si bịa. And anyị bịara n'oge Ikeji arụ. Ndị a ga-abịa za na-aga taa. We thank God. Ahịa na-agazi. Chineke bụ eze. Ọ naghị agbagbu ndị ya aka. So onye ọbụla m bịara ahịa ma enweta ihe ọ ga-eji zụọ ụlọ ya. Ndewo. Kama a sị na season ugbu a special season maka na abịa Ikeji. Abịa Ikeji ọ na-aga icho karịa aga ọ na-aga mbụ. Ọ na-aga, but we are still expecting ka ọ dị otu ọ na-adị. Ọ dịchabeghị otu ọ na-esi adị. Okay, ndị akwa n'ihe nwere ike ikwuturu Adamazi TV dịka anyị na-agbasara mba ụwa ozi ọma. Ihe nwe ime bụ inye unu abịa ekele, icheta anyị, ịbịa mee ka ihe a na-emere ndị ọzọ rutukwu anyị aka. Unu agbaniala. Ndewo. Maazị ndewo. Anyị bụ ndị Adamazi TV. Aka ọrụ anyị bụ make sure na all Africans are connected to their roots. Maka onye ọbụla nwere ebe ọza. Aka ọrụ anyị bụ izi ndị mmadụ ibewe ụza ndị ụfọdụ amaghị. Like agaghị nọ n'abịa Nkwo Ikeji arụ ka a na-eme. O bido n'ọredi. Ihe m chọrọ ịjụtụ gị maazị bụ ndị a ava gị. Aha m Nzukoro Kafọ. Okay, maazị Okoro Kafọ. Biko ndị agaghị Ikeji a na-aga. Wala aka ọ bụrụ kwesịrị ịdị ya ọdị because anyị agaghị ahapụ omenala mee omenala. Okay, maazị. Na-abịa ugbu a, abịa ọ na-agakwago kwesịrị ịdị maka ọzụzụ Ikeji a. Ọ ga-adị. Anyị bụ ndị Adamazi TV. Anyị bịara arụ ịbịa mara agaza na-eme Ikeji arụ a. And dịka anyị batara na-akọwara anyị na taa bụ Nkwo Nzukoro. Anyị batazie abịa Nkwo. Biko ndị atụ ihe bụ ava gị. Ava m bụ Nnudo. Biko ndị a ga-avịa Ikeji aza na-aga n'abịa Nkwo n'ebe a. Ọ na ha agazikwa, a na ha azụkwa ya. A ga-ekwesịrị ịzụ ya dịka a na-azụ ya na mbụ. That means abịa na-aga nke ọma karịa aga ọ na-aga mbụ. Ọ na ha aga karịa aga ọ na-aga mbụ. Ndị akwa n'ihe nwere ike ikwuturu ụmụ arụ maka ihe Ikeji a. Ihe m nwere ike ikwuturu ụmụ arụ maka ihe Ikeji a. Ihe m na-ekwu bụ ka udochie na-arụ because arụ bụ ihe eji ama atụ na mbụ. Onye ọbụla abatara arụ na ama aga arụ bụ ndị ọdọ ndị mbịarambịa na ala ka ịbịa na arụ anya bịa nọrọ maka Ikeji anya. So aga ọ bụ na abịa na-eme Ikeji anya n'ụdị na-abụghị aga mbụ ahụ. Ka m onwe na-asị ka udochia ka emekwa dịka a na-eme ya na mbụ maka na ọ ihe onye ọbụla na-ala ka ọ bịa nọrọ ka a na-eme. Ọ ihe m nwere ike ikwu. M na-adọtụwo bụ ụmụnne m ka anyị mee udo ka anyị dịkwa n'otu dịka anyị dị na mbụ. Ọ ihe m nwere ike. Ndewo nwanne m. Ndị akwa n'ihe ị nwere ike ikwuturu Adamazi TV maka aka ọrụ anyị bụ ị na-agbasa ozi ọma n'ụwa niile maka ebe anyị za. Ihe m nwere ike ikwuru bụ ka ị dịkwa ike na ihe ị na-eme. Ihe ị na-eme nlakịrị because ahụ nakwa m ebe ị mere ihe nlakịrị dịka abịa Nkwo taa anyị bịara izi m nwetara ihe a unu m hụkwara ihe ị na-eme na ọ dị m mma. M na-asị ka Chineke gọzie nke ị na-eme jidekwa dịka ị si jide. Ndewo.
Excellent viewer, we know you have enjoyed the tour in Nkwo Market, Arochukwu. Just continue sharing and connecting to Adamazi TV. We'll keep posting you, keeping you updated concerning Ikeji Arochukwu Kingdom. I am Toti Meregini Charles for Adamazi TV.